Abụ nwata n'ụlọ nne m inine, nne m ebunye m du ka nje chute mmiri inine, nne m ebunye m du ka nje chute mmiri. Ọ bụrụ chitere egwu a mgbe ọzọ ka anyị gụọ ya Ifochakpi Igbo bụ sọ mma ndị mejeje mba Igbo bụ Igbo onu bụ ekene n'unu eji m n'aka na gị na ezinụlọ gị na-amasị mma. Ọ ka bụkwa dunu nwaanyị Ngozi Mmadụ onye akụkọ ifo gị Igbo Amaka TV. Igbo niile asị ka ha na-anọsọ na n'Igbo ka ọ mara gị mma ma na-abịa n'ahịa izu tata bụ afọ ọma ka afọ tata ka ọ fọtala Igbo niile ihe ọma. Taa bụ ngwụsị izu mbọsị ezumike iji wepụta mgbede ọma oge akụkọ ifo bụ akụkọ a na akụkọ ifo, akụkọ ọma, akụkọ eji atụzi aka, akụkọ eji akụzi ife. Akụkọ ifo so n'ihe ndị gboo na-eji enye nwefe obi aṅụrị. Ọ bụ oge nnọkọ ụmụnne, ebe ọ bụ na onye nọ anyị anọkọta ọnụ, anyị na-akọ n'akụkọ na-enwele obi aṅụrị because problem no dey finish. Agbata obi ga-achọ ifuru ụtụtụ ọ pụọ ọrụ ị na-afụ ha anya oge a ka ị ga-eji wefu ya. Nwunye nwanne ga-achọ ifuru ụtụtụ ọ mapụ jebe ahịa oge a ka ị ga-eji wefu ya. Nwunye di gaa na ụmụ ya ị na-agbaghọ mgbe ha ji wepụ ya gaba ugbo oge akụkọ ifo ka ị ga-eji wefu ha. Nya bụ na oge akụkọ ifo bụ nnọkọ nke ụmụnne. Nya bụ Igbo bụ Igbo ana m anabata unu na akụkọ nke ụbọchị nke tata. Akụkọ anyị ọ bụ gịnị? Akụkọ anyị bụ ihe gbasara anụ na-abụ anyị ma ama, mbekwu ya na enyi. Na-etufughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị nke tata. Ifochakpi nkịta nyara akpa nsị agwụnụ n'ọhịa. Ịtamụ gbagide wee gbakwasị n'otu obodo a na-akpọ Nwenne. Oge okwu ụgani dị n'obodo a. Akwụmịhe bụ ụgani bụ oge agụụ, ya bụ famine ma ọ bụrụ ndị sụlịa n'oyibo. Obodo Ụmụene nọ n'oke afụfụ n'ihi na ihe olili fịalụ ha arụ. Ihe ubi niile ha kọrọ na-anwụsịsị nwere nke na-epunu, ma nke akọ n'afọ a ma nke akọ n'afọ ndị gara aga. Ọkwachi na-eji na-efu ihe a na-akawanye njọ. Ọ bụghịkwa sọsọ nke a, otu a ihe ha tinyere n'ugbo si na-anwụ, otu a ka mmiri ha si wee tasịkwa. Nke a kpatara na ndị obodo a na-esi obodo ha gaa obodo ọzọ ebe ha na-agafe ọhịa wee jee chute mmiri. Ọ bụghịkwa sọ nke ahụ, mkpụrụ osisi ha niile enweghịkwa nke mere mkpụrụ. Ọ bụghịkwa sọsọ nke ahụ, ndị na-achụkwa nta na bụkwa ha baa n'ime ọhịa ka ha jee chụọ nta. Otu a ọ dịghị ka ụmụ anụmanụ niile nọ n'ime ọhịa ka ha nwere nzukọ na ọ dịghịkwa onye ga-apụta ezi mbọsị a. Nke a bụ na onweghị ife ndị nta na-achụta. Ọ bụ ọnọdụ siri ike ka nke a bụ wee nyere ndị obodo a. Eze mmụọ na-achụkwa àjà na-ajụ ndị mbụ na ndị egedese ka amala ihe a ga-eme maka ndị obodo ha amụsịsịkwa nọ, maka na nya bụ ụgani ọ tụrụ onye ọbụla arụ. Ọ lụrụ otu ụbọchị ndị mbụ na ndị egede wee kwuo okwu, wee zafe ekpele, wee nabata àjà niile ka a na-achụ, wee weta ife ndị oyibo kpọrọ solution. Nya bụ ife ọ ga-abụ eme nya bụ ụgani wee kwụsị. Ndị mbụ na ndị egede wee sị na a ga-ewetalufa ọdụ enyi na-abụ. Unu m ife bụ ọdụ enyi? Elephant tusk. Obi tọkwala eze mmụọ ụtọ na ndị mbụ na ndị egede ekwugo ihe a ga-eme ka ihe wee dị mma
sikwa otu esi wee zie ya ozi a wee jeje zie eze na-achị obodo wee gwa ya ihe ndị mbụ na ndị egede kwuru na ha si na a ga-ewetara ha ọdụ enyi na-abụ. Hey! Excuse me. Nke a likwela eze ọnụ, mana gị ka ọ ga-emekwa. Eze dupụla ọkụ ekwe ka ọ baa n'obodo ka o jeje kwe ekwe gwa ndị obodo ihe eze mmụọ kwuru. Eze a gwara ọkụ ekwe nyakwa ndị obodo na onye ọbụla ga-eweta ọdụ enyi anụnwa wee mee a ga-enye ndị mbụ na ndị egede iji mee ka oke agụụ adị n'obodo a wee kwụsị, na ọ ga-akpọnye onye adị ya nwaanyị ka ọ nụa, ọ bụrụ nwoke ọ bụrụ na nwaanyị na nwaanyị a ga-anụ ọkpala ya. Ọ bụghịkwa sọsọ nke a, o kwekwala onye a nkwa na oge ka akụ na ụba ya ụzọ na-abụ, kee anụ obodo a ụzọ na-abụ wee nye onye a, na onye a ga-abụ ọkasị akasị n'obodo a. Nke a gbagwojuru ndị obodo anya. Kedu ebe ha ga-afụ enyi? Kedu ka a ga-esi wee gbu ya wee fọlụzikwa nke iweta ọdụ enyi? Ọ dịghịkwa onye pụtalụnụ kwete na ọ ga-aga, ma dinta ma ama n'obodo a nke a pụtaghịkwa si na m ga-eje. Onye ọbụla nọkwa n'obi ya, ha wee na-ene n'uche maka na ọ dịghị onye maka a ga-esi wee gbuo mkpa nke a. Mere m ihe meenụ otu ụbọchị ka ụmụ agbọghọbịa obodo a na-aga ịchụ mmiri. Unu mana ha na-agafe ọhịa jee obodo ọzọ ebe ha na-eji echu mmiri. Oge ha na-aga nke a, ha wee na-akọ n'akụkọ ihe ọkụ ekwe kwuru, na-ajụ kedu ihe a ga-eme, kedu onye ga-emenwu nke a, kedu onye egwu ga-ekwe ijeje weta ọdụ enyi a ga-enye ndị mbụ na ndị egede. N'ihe a bụkwa ọnọdụ siri ike. Oge ụmụ nwanyị a, ụmụ agbọghọbịa na-akọ akụkọ a wee na-aga, mbe nọ n'ime ọhịa wee nụ ihe ha kwuru. Mbe bụ nwaanyị ga ya bụ na nweta elu igwe ọdụ enyi na-abụ onye ma dị ya nwaanyị nnụọ. Ọ bịakwa ka akụ na ụbịa ụzọ na-abụ nye m. Ọ bịakwa ka anụ obodo ha ụzọ na-abụkwa nye m. Hịa sị ka mba na m gaghị ekweta n'ihe ụmụ nwaanyị a kwuru, ka njeje efu igwe ka mmadụ ma ihe igwe a kwuru ma ọ bụ eziokwu. Mbegwu nwaanyị ga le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  wee bata n'obodo nwene, wee bata wee fụ igwe ebe nye na ndị ichie ya nọ na-enwe ọgbakọ. Mbegwu nwaanyị ga wee jụọ igwe na o nwere ihe ọ nụrụ, ihe ọ ga-abụ na-eme oke ụgani dị n'obodo ha ewee kwụsị. Wee jụọ igwe ọ bụ eziokwu. Igwe si ya si ngwarapụzialụ m isi n'ọdụ enyi na-abụ nweta kịta imeelu m ihe niile anụnwa. Ọ sị ndị ichie unu nakwa ebe unu ga-agba aka ebe onye ọbụla na-ene mbekwu nekwenụ nwa mbele mbekwu kee ka ndị na-achụ nta agaghị esi nwa kpọta enyi. Ọ bụrụ nwa mbele si unu rapụ n'okwu na akalịrị m okwu nkọtara. Ife nchọrọ ịma bụ na ọ bụrụ na m wetara unu ọdụ enyi na-abụ na unu ga-emere m ihe niile unu kwuru. Ha si ya mbegwu nwaanyị ga wee gwa igwe unu m ihe unu ga-emelu m echi niile. Ị ga-akpọ ndị obodo unu niile agbakọ ebe a. Ọ bụghịkwa sọọsọ na m ga-ewetalu gị ọdụ enyi na-abụ na mma akpụtalụ gị enyi n'onwe ya efu ya anya. Nke a isi bụlu igwe wee sị na ime nwuo nke a na ihe ọbụla esisi imeelu gị n'oge emelu gị ya. Mbekwusi ya si ya ngwa mbekwusi ya na ihe unu ga-emelu m bụ n'oge unu ga-afụ mụ na enyi ka anyị na-abịa, na unu ga na-akụ aka na-agụ egwu
na-agba egwu. Igwe si ọsọsọ nke a si anọgụbeghị. Ihe ọzọ bụ na unu ga-egwu nnukwu onunu wee welu ute wee kpuchie ya. Igwe si igwe kpọọ ụmụ nwoke obodo sonye ọbụla mgbasị gbuo onunu ewee gbuo onunu n'etiti mbala ezi igwe. Ka egwusila onunu a wee were ute wee kpuchie ya. Mbekwu n'anụ ka ọ na-ana o wefu n'ezigbo enyi ya bụ enyi. Enyi o mkpọrọ obe gị ka m na-abịa. Enyi si ogene enyi ịmakwa n'obodo Nwene amatago na ọ bụ nke bụ anụ kacha anụ. Obodo Nwene wee kwuo na ha ga-echi gị igwe, na ọ bụghị agụ bụ nya kwesịrị ịbụ igwe, na ọ bụ ndị nwa bụ enyi nọ nke kacha anụ niile nọ nke kwesịrị ịbụ igwe. Nke atọrọ enyi nke atọ ya si eziokwu na ihe ga-eme n'ubu na echi niile nke solie ka ije n'obodo Nwene na ndị obodo anọkwa na-eche gị eche na ha si na afọ ha kwa na-enyi anya echi enye eze ụmụ anụmanụ maka na enyi bụ anụ kasị anụ. Isi bụ enyi ofuni opi ebu isi bụ onye ọzọ okwu tikam. Nya bụ na o nwegosi obodo chọpụtara na ọ bụ n'ezie bụ na nya bụ anụ ka anụ na ọ bụghị akọ wee sị na a ga-echi ya eze. Enyi gwara Mbekwu na ya naba n'ọnụ gị ihe o kwuru na echi niile na ọ ga-akwado n'ike na ebube ya ka ha soro wee gaa obodo Nwene. Mbekwu nakwuru n'ụzọ n'ọlụ maka na ọ gaghị echenwude ka chi na-efe ụtụtụ echi. Mbekwu agabagobe enyi si ya ngwakwa na ọkwa ịma na anara agasị nwe ike ka ha bido kịta agaba n'oge ka ha wee nwee ike wee lụọ ọsịsọ. Enyi si ya ngwa n'ezigbo enyi m bịa ka ị ga nọ. Ha wee gaba gafee ọhịa niile ha gafere wee bata obodo Nwene wee kagide wee bata na be obi. Ozigbo ndị obodo na-afụ enyi na Nwene ebido kụba aka gbaba egwu gụba egwu nwebe aṅụrị. Enyi nke a na-atọ iche. Ya bụ na ihe a nwa Mbekwu gwara m bụkwa na eziokwu. Ya bụ na achọrọ m ichi m eze ụmụ anụmanụ. Nke a na-atọ ya o wee na-azọzi ije na ike na ebube ya niile n'afọ opi enu ka ọ na-afụ ya ka ọ na-aga. Ozigbo ha na-elute ebe ahụ egwuru onunu nwere ihe wee kpuchie nwa Mbekwu na-achị azụ nke na-atọ n'enyi na-atọ enyi na-aga wom wee zonye ụkwụ n'utenu wee mikpuo n'ime ana. Ka ọ na-emikpu ụmụ nwoke obodo agbalụbịa wee mee gịnị wee gbuo enyi wee welu ọdụ enyi na abụọ wee jeje nye eze mmụọ ji nke a wee chụọlụ ndị mbụ na ndị egede aja. Ife niile nwụrụ anwụ n'ubi wee kunie mmiri na-etalata wee chiete mkpụrụ osisi chụọ ebe niile. Otu a n'otu ntabi anya ka ọganisi wee mee gịnị wee na-anọ obodo a. Mbekwu eze ekwego n'nkwanụ eze ada na-achị azụ na nkwa ya. Otu a ka eze Mbekwu si wee n'ọnwa eze bilizie n'obodo Nwene maka na ekego ana ụzọ ịbụọ wee nye Mbekwu. Eze kegokwu akụ na ọbịa wee nye ya. Ifochakpi
Igbo bụ sọ mma. Ebe a ka akụkọ anyị nkịta ga-abịa n'isi njedebe. Ọ bụrụ na ọ nwee ihe mmụta n'akụkọ a, mee ka anyị malụ na the comment section. Akụkọ a ka ife anyị chọrọ iji ya akụzi malụ onye ịkpọrọ enyi gị. Onye ịkpọrọ enyi gị nwekwara ike disappoint gị. Ọ bụ onye ma mmadụ na-egbu ya. Nya bụ onye ọbụla ịkpọrọ enyi gị ka ịmalụ ụdị mmadụ ọ bụ. Emetakwana ụdị mmadụ mba enyi ka na mba abụrụ. Mbe bụ onye nlafu. Ọkwana Igbo bụ Igbo erikwana oge ọzọ. Oge anyị ga-anọ ebe a wetara unu mgbede ọma, oge akụkọ Igbo niile. Ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo bụ Igbo, asị m unu ka emesịa nụ. Nọdụnụ mma, ka chi fonu.